na family unu enwe ihe dị ka ihe akwụkwọ na-atụ unu. Mba, nwede, onwero. Nta ma ọ dị gị n'ime. Mba. Ahụ gị oche eshi ushi. Mba, ahụ m anara esi isi. Iji aṅa amụ. Mba. Ịdị afọ ole? Adị m 32. Ị gara ụlọ akwụkwọ mahadum? Yes, agara m university. Ị ma nri ya eshi? Yes, ama m esi nri ọfụma. Genotype gị? AA. Blood group gị? O positive. Nwoke ọ taala gị mbụ? Ya. Mmadụ ole? Mana o tee n'aka. O tego ezigbo aka, o mere mmadụ ole tara akịka gwa m na o teela aka mgbe ekene. O teela aka ọ pụtara dem you o teela aka ọ pụtara na ịwụọla virgin. Ọ pụtara na ịwụ virgin. Bịara anyị gwa m so teela aka. Bịara ga ya teela aka. Nụ na o teela aka ya wụrụ na o teela gị arashiele. Onye riri eri. O dị mmadụ gị na-amaghị aka na o teela na amapụtacha slippers ndị ọga. Praga bia igwa so telaka. I told that touch it from you. What the mother na tawag no telegame we. Praga bia kwam so telaka. Ndetagaga ha. Sa? Ndetralaga ha. Okay. Afọ onye nke ọzọ bụ KZ. Nke ọzọ bụ Michael. Ọgwụla? Yes, sir. Ị ga-enyele ụdị mkpu ị na-eti? Ị ga-enyele mkpu ị na-eti? Ntị. Spell ya. AAAH EEEEH OOOOH. More number. 081 621 310 61. Kebishina no yana. Ebi m na Lagos. Owukwa no ye ebe. Awụ m onye Ọkịja. Ebe na Ọkịja. Uwe obo Ọkịja. Ebe na uwe obo Ọkịja. Ụmụ atụ egwu. Congrats. Akwe mana ihe aga aba n'ihu akwụkwọ dum m ga n'iru. Yes, sir. We put that in the Pudishi. Put that in. And I told that touch it from you. Eman Eberanga Besa Kolo, get back to them here. Don't come here. Don't try me here. In Abapula. No, sir. Mado letra lage. 3. Atawagi Janyo. Yes, sir. Again, you load in Pineti. Baby. Genotype, okay? Sir. Blood group, okay? O plus. Commissioner, what time? Lagos State. One number, okay? Number. Only chat now. Even phone number go Oh, no, slow number. guys. No, na TikTok to contact ndede kage.
081 69 48 4757. Akwam ga di ro ke ba na ga ba di ho akwodu. Yes, sir. That's no nga chiwegi. We read that in us someone bingo diraga bia eburu. Asege yiri that in. Ange ye feke send them request. Kwacha hunde nyaga balance. Branga yiga kwa ke biange yiri afaka. Aya stand up there, stand up there. Stand up there. Stand up there. Onye epilepsy. Stand up there. Come back here, Femi. Look at about talk complete. Biange yiga kwa ke send them request. Lero sana. Onye nwe jini ki. Asege cross threat nwa bingo. Cross threat. Onye nwe jini. Ojini m na. Onye gwara gị sọ jini. Onye nwe jini iyi this boy. Ojini m bishop. So ojini m ka. Asenge cross threat. Who is the owner of this jini? Ojini m na. Asenge ton ase. Asenge cross threat nwa bingo. Onye nwe jini na. Onye nwe. Anke mo be nwe ya. Na jini na wu jini gị. Yes. Ele nwa agbọghọ bịa zụtara gị jini na. Mo je na afia like go there. Ị gara ahịa hụ jini ndị ara gị mara n'ụkwụ yiri. Yes. Aya mechilata tụkwụ gị ahụ. Mechilata ụkwụ gị ahụ. Mechilata ụkwụ gị ahụ ọkpụ. Nwoke ọkpa. Nwoke na-alaiki ivu ịpa nwaanyị ndị efe mbugharị. Mechilata ụkwụ gị ahụ. Ụkwụ ndị na-alaiki ndị ahịa mbugharị. Lekpọ ahụ ya dị. Ajịdị m na. Odi mmadụ ga ihe onye rege gradọtụ patre n'isi ma ọ agidi ka akpọ m ya nye m ya saịn ịta ya. Ajịnịghị na. Ajịnịghị. Kama ma bụrụ ụkwụ ndị trela draiva. Bịa nga bịa gwa m sa ajịnị m na. Enya mpagoji anya tipa. Mba. O nwere onye nọ na famili onye ga tipa. Mba no. Eleghị ji ma bụrụ ụkwụ ndị trela draiva hia. Na onwe na trailer o. Eleghị iji ga mụrụ ụkwụ ndị na-anya trọk ga-bịa nga bịa gwa m ya. Asị gị cross threat nwa bingo. Cross threat. Eleghị iji ga ma bụrụ ụkwụ ndị na-anya trọk. Onwe kwa o. Aka chuji skem na. Chukwu kere gegere. Otu game like this na. Okwu ma kwa okwu ndo oke na. Okwu gị dị which okay. Ndo oke we mere okwu na bishop. Kraga ma bụrụ ụkwụ ndị trailer driver ndị mga fence ụlọ. Praga bịa gwa m sọ okwu gị dị oke. Attention. Artist. Iso nyanyere gị ji na. Na chọbụ ya di ni mo. Asị gị artist. So nyanyere gị ji na. Ọ mbe egote, ọ ma be egore ya nwa enye m ma dokere gị. Ije ego gị ba ahịa ga zụọ ihe dọkịta ụta. Yes na ama like ụmụ ya. Ama em. Attention. Artist. Gloria odege. Mba no. Eh? No mba. Eleghị gị asị gị mee attention na mkpụrụ amụ gị na-akụ n'aka ịkpa. Mkpụrụ amụ gị kụwa n'aka ịkpa traza gị. Attention. Artist. Eleghị mkpụrụ amụ gị ji ka ogologo karịa amụ gị. Ịhụ mkpụrụ amụ gị nga oshi gị nga Chineke agbago ka ị gara yiri ihe dọkara adọka. Yeah, passion. Asị gị attention nwa bingo. Kebishina nọnyere anyị. Anọ m UK, anọ m na Nigeria na. Ị nọ where? Ndị Nigeria on Monday, on Sunday, I'm back in Nigeria. Stand straight. Elebishina nọnyere anyị. Anọ m Nigeria na, maybe na UK, mana Nigeria na. Ị nọ Nigeria bi na UK.
Ebi na ike ka mbe mbere abayo. Julu moto ya daiba nwo. Atra na okporo ụzọ nwụọ. Julu moto ya ama mo just no julu moto da. So ama mo ma de ya. Ọ nwụrụ n'ime moto. Ọ paaki moto ya ka oluzie moto ya. So ọ nọ n'akụkụ dị moto. Ọ da. Friend ya sa kino abri ajo ụlọ ọgwụ. Ndonna. Azọ nwụrụ na workshop ndị mmadụ. Na moto ya ka ọ na-akụ moto ya ka ọ nọ wee nwụọ n'akụkụ moto ya. N'akụkụ moto ebe ọ gara ịrụ moto na workshop mmadụ. Ya, ọ jụrụ moto ya, yes, that's all. Family na-anwụ na ụlọ ndị mmadụ ma ha gaa ụlọ ndị mmadụ ha nwụọ ma ọ na shop ndị mmadụ ha nọrọ nke ahụ nwụọ. Ebere gị ugwu. Ya. Nnọghị ihe ahụ egen ma ebuto gị ihe. Nnọghị ihe ahụ egen n'ọnụ na ma ebuto gị ihe. Kere obodo oyibo na-agabe mbọ ga bịa nka itiri m ya praji itiri m ya itige ya Nwaanyị ntara because ụmụ nwaanyị ole ka lanye ego ụgha na ego ụgha na-amasị ma amụghị ọtọpsi ịmụ nwa na-amala ego ụgha na ma akpọ ndị dọkịta bịa ga-abịa bite gị eme amụghị ọtọpsi wara ya agbaghị ya dị na-ekwu eziokwu ya bebuto gị hia. Ụmụ nwaanyị ole ka ị tara ala kemgbe batara ofu nwaanyị ịkaba ị ga-ekwu eziokwu nwoke ka ewu gị bịa pretend arịga nwokorobịa tara ala ofu nwaanyị kemgbe oshi obodo oyibo bata na Lagos. Onye tara ịhụrụ ya na TikTok ọ na Facebook? na TikTok afọ ya na TikTok nga iji agba ya gift ma ihe ya na bọs ndị mmadụ. ama agba ya gift na agba ya gift ego ole ka ị gbarala eji jamụzie ya bịa ga etam ya na Lagos mgbe ị lụtara? ama agba ya gift na mmiri dị na mma na anyị na-ekele na so ọ bịa ka ọ bịa fụ mgbe mbatara iji okpu taya ketara ya weta atụ eji m okpu na iji okpu taya ọ single mother ka nwatakịrị ka nwa agbọghọbịa? nwa agbọghọbịa. I kwere ya nkwa ọlụlụ bifo ya bịa miti ego ga etam ya? Mgbe ekwe na nkwa ọnụ na so nke ahụ imitiri ọ dị mma ọlụlụ? ọ bụrụ na ọ dị mma ọlụ na anyị jọsịrị omike kwụsị okwu ike mewele kezu that girl imitiri na TikTok ngị mere invite na Lagos ngị ta elere ta yipụ ya pant yipụ ya wivon ga ṅụọ ya ara ga etam ya ọ dị mma ọlụlụ? mba na awọns ka m fere afụbeghị m ọzọ na ọsịsị a Chineke ga-ịgba gị ọkụ wọnsa ha ọgwọsa ka eji taa ya ugo onye ara wara ya gbaghị that girl emitiri nga gịnị emege gị gbagide ya gift na TikTok nga gbagide ya gift gị ga-elọta Naijiria bee ya n'igwe ya eturu gị bịa ga ṅụọ ya ara taa ya ọwa dị mma ọlụlụ? afọ na wọns na so afụbeghị m again na so ya ọ dị ka ịchọka butu gị ya ọwa dị mma ọlụlụ? Chineke agba gị ọkụ ọta na nwa ọta na okenye ọta na adọtụ egbe na-efu ọtọ ebelanụ nga ụmụ nwaanyị gbara aka sị ebe egbughị ebasa ebe egbughị ọhịa ọkịrịka gbara n'otele ọhịa ji sendara m nekwa ebe ebugota gị gị na ịga ịgwala ịhụ na nwa ịtarala nke ị lụtara ka ahụ adịghị mma ebela nga na etu gazi ke ndị na-alụ alụ ebe a na-awụ ebe ị ga-elụta na nwaanyị ezigbo nwaanyị ka ihe imitiri nga ahụ chọrọ gị bịa wadị mma ọlụlụ nwa bingo ọ gị ka m jụga this boy m nwere gị viral n'anya na m nwere viral ara gị n'ọnụ amụ na-arụ pụọ gị amụ datụ nwaanyị ịtaga ọ dị mma ọlụlụ this boy. ihe dị na nwaanyị bụ na ihe dị na nwaanyị adịghị afụtata ofu nwaanyị ọnụ oke na-adị bikọta kọmpe ịtala ya na-adịghị ahụtasị ihe dị na nwaanyị nke kalata ya dị mma nwoke adịghị ejide ofu nwaanyị nwaanyị dị mma ịma 2 or 3 so ijizie kalata maazị nke ya adịghị mma nke ya esu tu as a man a na-amaka nwaanyị 3 nwaanyị 4 ị na-amazi nke omume ya dị nke ọ dabaghị na na-abụ to that person. Nwaanyị dị mma enwe 2 or 3 nke mara ka esi uturu gị
nke ya fit him as a then game as a select is one up here. imagine no fun why because I na-eme compare him na ụlọ anụ a ama m ebe nwanyị get Google here. Then by then egwuola nkwobi gị gwuo ka ndaghị. Then again bịa select sekere mma. Bishop the truth that na achọ m ịnụ nwanyị na December mfụ nwanyị mma ya nje fụ na adọm kia December anọ achọ m ịnụ nwanyị that's the truth. Nchara kwa gị so nwere ike mbịa No, listen, don't joke with me. Ịchọ nwanyị na-alụ ka ibiga egwuregwu. Bishop nwanyị na-anụ na ka age madam. Ihe tara na mgbe lọtara from abroad, lọtara from UK. Ọwọ dịghị mma oteli oshiwushi. Dede mabụle niile ka a na-ekwu na uru akwụkwọ na so the problem bụ ise na ọ dabara anyị na-abụ Okay. Nwokorobịa shi obodo oyibo lọtata nwaanyị oteli ashiwushi from TikTok. Ọ na-adabara ha abụọ. Ekwuru ego ole? anyị eme ego na ahụ wee gba transport. Ekwuru ego ole? Nye na 20,000. Hotel Rosanna, ese? Nye 20,000 naira. 20,000 naira. Anyị nyere ya mgbe oshi na mgbe lọtara abroad onye mite na TikTok ya abịa mite. Nye 20,000 akwụkwọ ekwume eziokwu na ọ sị nye 20,000 ọ sị nye 20 nye tapụrụ 20,000. Ewe. Ọ bụ di mmadụ ga-fitiri nwaanyị nna. Ọ dị mmadụ gị shi abroad lọta fitiri nwaanyị my true brother. Correct bobo tara nwaanyị nye ya 20,000. Nwaanyị dịrị ya nyefere enyefe ọ bụrụ mụnwa indomie ihe m ga-eguri indomie with Cameroon pepper. Ngwutere indomie with Cameroon pepper. Ya eri emenye ya 1 bottle of malt ya ṅụọ. Ọ ga-ela menye ya 1,500 transport money shekena. Because nwaanyị agaghị chọrọ m bịa ya chọrọ m ị ga-etinye ego nke gị na akpa prepared. You were a good man. We're a good man. She UK, not my brother. Thank you. Yes. It's a haga organ. She's of innocent to you. She's of innocent. Yes, a good boy. Yes. She's of innocent. And you know, I know now. Yeah, well, you know, I know now. Again, you don't think we need it. So I met when poor and Jane doesn't know on UK. Jane on UK, I don't like it. You change your game, you can again. Jane Dawson said Jesus and Dawson Tika, I know, I'm never going to General type of it. Blog group again. What number? Get number mark. Boy, your phone number, WhatsApp number, UK number. Get boy, and when you're at Ronoga, question to one in Allo. Yeah, born a phone. Boy, your number. I follow me now so that I'm not about on my Facebook. I name my Facebook because my SIM card. I think I open me here and I think I open SIM card now because I got a lot of things in Nigeria here.